Governor Charles Soludo, Governor Anambra State. Ajụjụ ka nna ajụ tata. Ọ pụtalụ na time elube mgbe akwa ọkụkọ wo ya ọba ya na be ya. O elu nọ. Ajụjụ nwere ịjụ today. Ọ pụta na omenala adrozi. Na ewerozi ọdịnala. Ajụjụ ka m na-ajụ today. Adịrọ m against government. Mana ihe na-ekwu okwu ya bụ ọ bụrụ na iji ocheche gị akwa ọkụkọ tiwara akị. Ifuru ya ka ọ na-abụ ụlọ. Ganete $1 n'ụlọ. Maka na akwa nwere nwa, nwee nwunye, ọta nke ọ dịkwa ndị ọzọ eji. So mụọ bụ eze fere one of us ya ga-alụsị ndị obere agụma na n'Enugu steeti. Mgbe nna agwa gị okwu today. Maka na asị na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa, iche ilu iche azụ, onye ọbụla nwere nwa n'ụlọ. Abalị gị wa bụ nna nke ndị Anambra steeti wee tata. Asị na nna tie nwa ya ihe were aka nri tie ya ihe, were aka ekpe kpuchite ya azụ. Ayọ ka nna ayọ. Ka ifiri ike na akwa ọkụkọ tiwara akị ka ọ na-alụọ ụlọ. Ọ bụrụ na enyocheche gị ya, mechie lab, mechie ihe niile ekwu. Because anyị nwere onwe anyị na-ege ntị. Ka anyị nụkwana ihe anyị asị na ọ merụ. O nwebekwana ihe ịkọwara people. Na the young man mere. Ihe bụ the offense. Anyị wee na-ayọ gị tata. Ka itinye gị ya n'ọrụ. Ka o esi wee nalụ ụlọ. Ka ndị ọzọ ga-esi wee nalụkwe ụlọ. Ọtụtụ ndị eji weche family. Ha wechara nwa. Ha wechekwa ndị ha na-enyere aka n'obodo. Maka anyị wabụ ndị native doctor. Na-egbu ewu, na-egbu ebile. Na-egbu ọkụkọ. A na-esi nri, a na-esi ji eji abịa ekele. E nwere ndị ọ bụ ihe ahụ ha riri that time bụ ndị ọ ga-eri na-ede. O nwere ndị ọ na-enyere aka. Nwekwa ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ọtụtụ ndị mmadụ ahụ niile ọ na-enyechara aka. Ha ncha niile nọ n'ahịa mmiri nọ n'alịlị. Soludo na-elu okwu anya. A sị na ebe mmadụ na-eme mmadụ ihe ka ọ na-eme onwe ya. Maka ọ nwere ihe ọ ga-abụ mmadụ na-eme mmadụ, ọ na-achitekwa to family the person. Ga na-enye nsogbu na family ya. Akwara mmadụ ka eji, ọ bụrụkwa na anụmanụ ka eji. Ọ bụgodị na gịnị mere, ha ataga afụfụ. Ọ bụkwa na ọ nwere ihe mere. Ebe eji ha left handed. Eme ka ụwa marụ. Na ihe bụ the offense. Eme ka ndị mmadụ mmadụ. N'ihe bụ offense ha commit. Because mụ abụ eze fero. Ana m akwụ n'eziokwu. Ọ nwekwa ihe mmadụ commit. Adị sure na ihe a bụ ihe dị against the law. Si jide onye ahụ jidesie ya ike. Mana once e mere mmadụ investigation, afụ na enwere ihe onye ahụ na aka onye ahụ dị ọcha. Onye ahụ kwesịrị ọ dị free naba na bịa. A sị na onye na-egbu agwọ na-eze isi ya. Ihe ọ bụla mmadụ na-eme n'ụwa ya cheta maka echi. Maka na ọ bụrụ onye dị ọnụ mma taa ka ọ ya dịrị mma echi. This native doctor a na-akpọ Eze Fero na-asị that na aka akwa ọkụkọ tiwara akị dị ọcha. Well, before m play this full video, kunu lele, kunu fọkwa n'ife Eze Fero kwuru. Mmadụ ọsọ gbanyere tune ife Governor Charles Soludo kwuru na-akọ that na aka akwa ọkụkọ tiwara akị n'ọba adịrị ọcha. Plus watch ya na ife Governor Charles Soludo kwuru gbasara akwa ọkụkọ before na watch this one. Ọ bụrụ na this kind of mindset agwange na onye anyị na-ekwu maka ya mebisila a lot of our youth. Akwanọ m na n'ọba wee na-agwa ya imebisila ụmụaka, mebisila a lot of our youth and ruined many lives. Ịkpọwala ụmụaka na ịba ya nwee ego. It's a lie. Deceiving children, deceiving people, scamming people. And I got alụ. Una niglefe Governor Charles Soludo kwuru, the executive governor of Anambra State. Ọ na-akọ na that video watching na ọ sị na aka akwa ọkụkọ tiwara akị adịrị ọcha. According to Ifokwu na that video, that na a ga-akpọ arụ. Were me top on this full video. Ko no ife Eze Fero na-ekwu gbasara akwa ọkụkọ tiwara akị. Yes, na-akọ na aka akwa ọkụkọ tiwara akị dị ọcha that na enyochasigo
chọpụtara na aka Akwa Oko tụrụ akị n'ọba dị ọcha. Just watching this video, but please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Etinyekwana aka n'igwọrọ ndị oji ọgwụ ma ịgwọrọ ndị kidnapper ọgwụ. Ana m agwụ ya ndị dibịa maka bọsọ bụ na imebi ọrụ nke mmadụ nke ya emebi. Many years ago ka m gwara ndị ọkịja okwu si ya nke ọ na-abụ every time una na-epost shows ndị mmadụ na social media not very bad. Unu makwara ma na gọọmenti dịkwa na ọ bụrụ ozi omenala na ọ bụgodị na arụsị gbuo mmadụ na o nwere ka ndị be anyị si eme ya onye arụsị gburu ọ bụghị esebu ya pichọ gbanwe ya na social media adaghị eme ya ihe anyị emeba agọrụ ndị ahụ sụsọ arụsị agụsịa ya ha eme omenala arụsị bụrụ onye nke ha je nie ya. Nwe ndị agwa gị okwu taata na ebe na-ewe ndị dị njọ ewekwe ndị dị mma. Obodo ọ bụla ewe ndị dị njọ a na-enwe ndị dị mma ebe ahụ. Ọ bụrụ ya ka anyị eji wee chụgharịwa many people. Ọ dịka omenala adọrọzi ile maka na amaka na omenala bụ ụka ụzọ wee bịa n'ala Igbo. Ihe ndị be anyị ma bụ omenala, ndị be anyị amabụrụ ya na-akpọ ụka. Ụka bụ ihe batara abata. So ihe na-ekwu taata ayọ ka anyị na-ayọ gị ka ị neba anya n'ihe gbasara Akwa Ọkụkọ tiwara akụwa ya ọba na ndị ọzọ eji eji ka efere ikene ha ka ha na n'ụlọ. A sị na ọ ya adịrị gị na mma dịkwara onye ọbụla ndị na-anụ unu m na mma. A sị na ebe nwata na-ebe akwa alụ aka ọ bụ na nne ya nọrọ ebe ahụ. Nne ya Eze Fero, Governor Chukwuma Soludo, the executive governor of Anambra State, Kugo said that na aka ya anọzi ebe Akwa Oko tụrụ akị nọ. Yes, that all hand to go over to court. That na aka ya adịghịzi ebe ọ nọ. Were mmapụ nkụ watch a video Governor Chukwuma Soludo kwuru okwu gbasara Akwa Oko tụrụ akị. Ọ said na aka ya adịghịzi ebe Akwa Oko tụrụ akị nọ. Just watching this video. Influence the society of drugs, kidnapping, ndị na-eje chọrọ onye kpata ego ije nalị ya n'ike unu ga-enyela aka na ya. Nke ịtọ ndị na-eme ife ya awụ a wele ya ana ụmụaka n'iyi anyị ga-clean fanta ine clean ọba I clean ọba. Now the first stage dị n'ọbụ na mgbe a chọpụtara na onye a na ife ọ na-eme no ife dị njọ against the law eme ya arrest. Kita they are going through trial ọkwa fan on a court. Once email arrest police email mmadụ arrest he send there to court. Aka onye mere arrest emego gịnị apụghị ya ebe ọ nọzụ with the judge enye the judge. Unu anụgo n'ife Governor Chukwuma Soludo, the executive governor of Anambra State, kwuru. Ọ sị that na aka ya adịghịzi ebe Akwa Oko tụrụ akị onye eze Jizọs ute ekeghị iti iyi ka iyi. Ọ sị na aka fa adịghịzi that place. Na aka ya nwa bụ onwe ya bụ gọvanọ adịghịzi that place. That even ga-emedebe bụ ịgawazi to federal government, ịyọ federal government go release Akwa Oko tụrụ akị n'ọba. Were mapụ nkụ watch up this video Eze Fero kwuru gbasara cafe ya gbere ya Akwa Oko tụrụ akị. But please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Na anyị adị ndụ and anyị aka nka and udo ya achịrịrị. Mmadụ ọbụla si na udo ama ndị n'obodo or community or na steeti ọ nọ n'ime ya onye ahụ ga-ebu ọkụkụ ụzọ nakpuo maka na ihe ọjọọ adịrọ mma. Anyị wabụ ndị Igbo kwesịrị ife ụwa anyị n'anya. That's why ndị ọcha jikara anyị. Ndị ọcha na-enwe sọpọt ekere ọrụ eke. Enwere ndị ọdịnala mmadụ ndị na-asatara ya asata and onye ahụ gbabara ọdịnala ahụ ọsọ na ya ama mme ya ọdịnala ahụ ga-enyebi ya nsogbu. Otu ọmụọ bụ Eze Fero nọ na mmadụ sigoro m na m ji ebanye na biznes mma ya emewu biznes mma azụwa ahịa. Mmadụ ọbụla si mma emezina dibịa m na-eme maka na ama m na ọdịnala onye m nsogbu nwee bido ya ịma na ọ ga-aka mma na onye ahụ ga-egbu m ka nwụọ maka na o nwere ihe ga-ekwe m ọlụrụ. Itiegodi m na gọọmenti haus today mmadụ n'owu ebe ahụ ọ dịgodi si na ị ga na-akwụ m 100 million mmadụ n'owu de maka na ekele ọrụ eke. Anụ ọbụla gba na awụrụ ya nke onye na-emekwa ojisi ike nna ya. Onye ọbụla na-eme dibịa na-ekpe ekpere ka ya wuo ewu si afụzila ndị mmadụ ofu anya bọsị ọbụla Chineke kere mmadụ ka ọ kere ihe ọ ya abụ. Ọ bụrụ mmadụ nche nọ na dibịa ga-ewu ewu ọ bụrụ mmadụ nche nọ na dibịa ga-abụ nnukwu mmadụ mata amata nke ahụ
bọsị ọbụla Chineke mụrụ mmadụ ka ọ mụrụ ihe ọ ga-abụ. Onye ọbụla na-ewu ewu ụfọdụ apụtazi na ya na ọ na-eme ajọ ife, ọ na ọ na-egbu mmadụ, ọ na ọ na-emechi ụzọ nke mmadụ asị ka ọ bụ akara ya na chi ya ji bịa ụwa. Ofe anyị adịrọ mma, atọpụ ụtọ si lapụ aghụghọ. E nwechara ọtụtụ ndị na-eme butanetive doctor nọcha na ngwuru dị iche iche na steeti dị iche iche. Chineke bịa wepụtacha ha ka ha bịa nyere ndị mmadụ aka, ka ndị mmadụ si n'aka ha na-eri nri, ka ndị mmadụ si n'aka ha na-adị ndụ, na-agwọ ọrịa. Mmadụ abụrụkwa nchukwu. Agwa mmadụ kpesịa ekpere were ya nye chukwu n'aka, nye ndị ana si ha mere o were ebu chukwu, o were karịsịrị akarị na ya bụ ọgwụgwọ si olesia ụdịka ya ha dụrọ. Dibịa emechagodi ọgwụ, ihe ọ ga-asị bụ chukwu na aja ana unu goziere ya ọgwụ a ka ọgwụ a dị ile. And onye ahụ ị na-emere ọgwụ ahụ ga-enwekwa faith na ihe a na-emere ya today na ọta bụ ihe ọbụla na-achụgharị ya na ọta ka ọ ya ebi ọ dị otu ahụ. So biko soro udo, lapụ akwa na ọba ka ọ nara ụlọ, lapụ ya ka ọ nara ụlọ, lapụ ma eke hit. Ma nke bụ onye eze Jizọs agwabugo m ya okwu, mụa bụ eze Fero one on one, eje na peji ma ya afịa ebe nsị ajikwara nwayọ. Mana ihe anyị na-ayọ ugbo mgbagharụ. Some of them bụcha ọnụ okwu ka ha na-ekwu ya, ha ama mmenwu ya ha na-ekwu n'ọnụ. Some of them ama mmenwu ya n'ọka anyị were ya ewekwara ya nọ na social media. Mana ihe na-agwa onye ọbụla ma advice ifri igodi ha hapụta taa nka ga-ekwe ha advice. Ihe ọbụla ị na-ekwu n'ụwa mara ka ị si ekwu okwu, maka na ihe mmadụ kwu n'ọnụ ka eji ekpe ya ikpe. Iwe ikpe aka mma igbu ha mma na abụ wetu aka. Ekpere anyị nwere ekpekwe gwa bụ soro udo bụ na ihe adụ ndụ ka nka and na ihe achịcha ọchịchị gị n'udo and na ichichi ọchịchị gị na ị ka ya nọkwa ndụ ka nka ka famili gị dị mma, ka famili gị hapụ ya saa. Ekene m onye ọbụla, kene ma ndị enu ma ndị ana, kene nwoke ndị politicians, kene onye ọbụla tata mụwa bụ eze Fero, kene aka ji ọfọ, kene ma ndị eze nwanyị ma ndị ugwu ma ndị ndịda, ekene m unu ma ndị reverend fada ma ndị pastors. Mụwa bụ eze Fero kenesiri unu si na ihe ọbụla onye na-emekwa n'ụwa ya kwụwa aka ọtọ na-eme ya and ya jiri nsọ na nsọ bụ ọgwụ. Ihe ọbụla ị na-eme n'ụwa wụta atụ nsọ o were isi ọ ya dịka ọnwa yoka a na-egwu. Chọọ ihe ewe nsọ n'ihe ọbụla ị na-eme and jiri ọfọ. Igbochie nwa mmadụ na nga a ya akpuchi nwa gị na mmụọ ọmụ akwụrụ ya. Once igbochi nwa mmadụ na nga na-enwere ihe o mere a ya akpochibe gị na mmụọ. Matakwa nke ahụ amata. A sị na ịkwa n'aka gaghị obi aka nọ njide ka ọ bụ ọ dị very bad. So biko soro udo nna anyị, lapụ akwa na ọba ka ọ na-alụ ụlọ. Ọkwa na ọ nwere ihe o mee na-adịghị ihe na imepe ọnụ open gosi ndị mmadụ and gosi ya proof. Evidence matters. Isikwa na mmadụ mere ihe a igosi evidence. Onye nji meditin. Thank you my people. Oya bara unu. Aka m bụkwa ihe mbụ. Abụ m Chief Dr. Eze Fero one of Eziagụ, alụsị bụ n'ọhịa n'obere agụ ma na Eziagụ na Enugu steeti. Oya bara unu. Oya dịkwara gọvanọ anyị na mma, dịkwara ndị ọchịchị anyị na mma, ndị leaders anyị asị m na oya bara unu. Unu ya dị ogologo ndụ, unu ya nwe ahụ isi ike, unu ya achịcha ọchịchị unu, mmadụ ama mmegị ama nkwatu unu. Ihe ọbụla ị na-emekwụba aka ọtọ na-eme ị ga-achịcha ọchịchị gị do ndụ ka nka. Ihe mmadụ na-amụtara nwa n'ụwa bụ ụmụaka ahụ ịmụtara. Ichichagoji ihe niile ya achịgwuche ihe niile ya ewu ido ndụ kwudo ụmụaka gị ahụ. Ụmụaka gị ahụ bara gị uru na be gị. Akwa ya bụ ọkasị and again long life. Maka mmadụ techa gidigidi n'ụwa mana idutere ndụ aka ego niile ịbarụ ewere isi ọmụ akwụrụ ya sọ ya bara unu my people. Thank you. Aka m bụkwa ihe mbụ mụ abụ Eze Fero one of Eziagụ alụsị obere agụ mana ebe anyị nọ bụ n'Enugu steeti na Eziagụ. So asị m na ọ ya abanụ all my fans, all my followers, ndị niile na-eso ụzọ mụ abụ Odogwu Eze Fero one of Eziagụ. Asị m unu thank you.